Akwụkwọ na-atọ ụtọ ma ọ na-afịa ahụ na mmụta. Onye were nkasi obi ọ ga-amụta akwụkwọ. Ma ọ bụrụkwa na nne gị na nna gị nwee ego. Ma ọ bụrụkwa na nne gị na nna gị nwee ego. Igbo bụ Igbo, Igbo ndị ọma, Igbo ndị anyị ji ebi, Igbo ọzọ afịa, Igbo ọgụ akwụkwọ, Igbo na-akpa anyị obi aṅụrị. Anyị ji obi ọma na-anabata unu n'oge ife mmemme ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn ebe ife niile na-eme ebe ọ na-akpọtụ. Anyị ebekwana dịka anyị si abịa ọzọ ebe anyị na-ewetara unu ihe gbasara agụmakwụkwọ ụmụaka anyị wee rute mgbe ha nọ na ọta akara wee banye praịmarị, banye sekọndịrị wee mekwa gịnị ruo mgbe ha mere banye mahadum. Ihe ọbụla gbasara ọdịmma ụmụaka anyị ka anyị na-ewetara unu n'oge ihe mmemme ụtụtụ ọma na otu ọ ga-esi adịrị ụmụaka anyị mma, dokwara anyị nwa bụ nne na nna ha mma, ka ha bara onwe ha uru, bara anyị nwa bụ nne na nna ha mma, bakwara obodo anyị bụ Naịjirịa uru. Ihe niile a ka anyị na-ewetara unu n'oge ụtụtụ ọma nọ dịka o si emetụta agụmakwụkwọ ụmụaka anyị. Dotekwana na anyị ka nọ na isi mbido telivishọn ebe ife niile na-akpọtụ. Aka m bụkwa Oriakụ Osodiakpatakụ Odoziakụ Susan Ilechukwu. Unu mana mkwụrụ ha na ọhọsọ m na ke m na-anọ na o nwekwa onye mụ na ya na-abụ na ada anọba etinye ọnụ n'isiokwu ọbụla anyị na-ewetara unu kwa izu ọbụla. Ọmarịcha nwaada, ọmarịcha nwa si Igbo. Ngwa nnenu kelee na Igbo bụ Igbo. Igbo ndị ọma, ma onye ọwụla wụ onye ihe Igbo na-adị mma. Asị m ụtụtụ ọma nọ, ọ na-abọọla chi, ọ na-asaala chi. Kedu ka ekesi anyanwụ n'ụbọchị a? Asị m udo dịkwara unu, ya dịkwara anụ mma. Anyị ma n'oge ugbu a ego a na-akwado maka ekeresimesi. Kedu ka unu si akwado ụmụaka unu? Kedu ka unu si akwado dịka ezinụlọ? Kedu ka esi akwado ka obodo anyị nọrọkwa n'udo? Anyị wee na-asị ihe ọ ga-eme ka udo chia, maka na ọwụ onye ghọta ihe o kwesịrị ime mee ya ọfụma, ọ dịrị ya mma, dịrịkwa onye nọdebere ya mma. Tupu ị mara ihe na-eme ebe ọbụla wụrụ ịhụnanya na-achị. Anyị na-asị ya dịkwara nụ mma n'ụbọchị taa. Nne daalụ sọsọ. Unu anụgoro na onye mụ na ya na-agba na-etinye ọnụ na isiokwu ọmarịcha nwaada Igbo, nwafọ Igbo. Ama m ha chetakwere dịka esi ama na afọ nkwa ọnụ Doris Ifeọma. Nne ka m na-ekwu na aka ma na ha kalitekwa na ọ mụ na ha na-agba na-emenye izu ọwụna mana a na-adịkwa ọdụkwa mma ka ịkpọkwa afọ anyị, maka onwe ndị ka na-abata abata na-asị he ọmarịcha nwaanyị nka na mama ha afọ ha na-afụ. Biko aka m bụkwa Oriakụ Susan Ilechukwu, onye mụ na ya na-abụ ọnụ Doris Ifeọma. Nwanne m daalụ sọ. Ma mụrụ n'ụlọ lụọ n'ụlọ. Ejie n'olu okwu ị ga-ama na nwafọ isiri isi asụ. Ịmakwa ebe ahụ ụgbọelu na-ada. Iwuru onye Imo ma ebe ahụ ụgbọelu na-ada. Ebe ahụ ka a lụrụ. Ọ dị egwu ma mụrụ n'ụlọ lụọ n'ụlọ. Ya na unu lenu silindụ bụrụ ka ụgbọelu na-ada. Amasịkwa m nke ahụ. Amasị anyị ka a rụrụ Imo Airport. Ime nụrụ ihe anyị na-ekwu. Irute ha ebe ahụ jize nwayọ bazie n'ụlọ gị. Ya ihe ọ na-akọdori anya anyị na-asị anyị ji obi ọma na-anabata ụnụ n'ihe mmemme nke tata. Nne isiokwu tata ama na mgbe ọbụla anyị na-abịa n'ihe mmemme a, anyị na-eji isiokwu na-apụ anwụrụ, na-apụsịsị anwụrụ, nya gbara ọkpụrụkpụ, na-apụsịsị anwụrụ ọkụ. Anyị burukwana dịka anyị si ebu abata. Kedu ihe bụ isiokwu anyị bụ ebata tata? Nne anyị chọrọ ikwu maka akwa mkpụrụ obi, akwa arịrị ụfọdụ ụmụaka na-ebe n'ime ụlọ akwụkwọ. Nya ha na-ebe akwa na-asị mmadụ a na-afụkwa m ka m na-ebe akwa. Ndị Igbo kpọrọ ya silent tears in the classroom. Nya ka anyị chọrọ imetụ aka tata. Akwa arịrị, akwa mkpụrụ obi, akwa mwute ụfọdụ ụmụaka na-ebe n'ime ụlọ akwụkwọ. Ha na-ebe akwa kama ha mara ka ha ga-esi wee bepụta ya ebepụta. Maka na ekwupụta ị ga ha aghọta ha. Ga-aghọta ha. Nne na nna ha agaghị aghọta. Onye nkụzi agaghị, onye ndobe ga ihe etidi ihe ife na-asị ị chọrọ ịmụ ihe. Ịbụrụ ndị ọhịa ụfọdụ sef ya sị kedu ife onye a na-akọ iri akọ ijikwa uche gị, kedu ihe wụ na kedu ihe na-etigu nu, kedu ihe na-eme gị. Ihe na ka anyị chọrọ maka ihe awụ nne ihe awụ ife na-eme eme. Ife anyị chọrọ ikwutu ọnụ tata wụ ife na-eme eme, maka na ya bụ ife
anyị abịago nyocha ya ka ndị Igbo si asị na anyị edego nyocha ya nya research ya okwe nyocha ya sị na ife awụ ife na-eme eme ka anyị metụ ya ọnụ maka nwere ike ụfọdụ ndị nna na-ede afụ ụmụaka ịmụrụ ọwụ na onye nke ahụ eme ka onye nke ọzọ si eme ị na-asị ọzụkwa m mụrụ nwa na mma na mgbe m na-agụ akwụkwọ n'ihu ụbụrụ m mepere emepe ọnụ nwaanyị na-ekwu ọsị na ụbụrụ di emekwu ọ bụrụ nwoke ma akwụkwọ ọ na-agụ akwụkwọ onwezie nwa ya ụfụrụ ya mere dadadada onwezi nke ọkụkọ sef aka ya ọjọọ nwaanyị bịa ọjọọ ka ebe nwụtara nke a bịa this woman ebechọ na nwa ahụ nwa m ana m enyekwa enyo because na ọ ya sị na iti bọrịba dọ na family anyị ọ gwụrụ ụfọdụ ụmụ nwoke ọ na-awụ ha bịa nene ezinụlọ ọzọ nne na nna onye ahụ witi bọrịbọ onwe ka ha ma mana ụmụ ha a na-eme ọfụma legodo onye nke nwa nwere ego kịta ikwukwere ife ejikwa ụfọdụ ya ejikwa edifa na-ebo nwunye ha ebubo na-ebukwa ebubo si na nwaanyị ka a na-ebukarị nya obere ife ọwụ na-akpọ nwaanyị bịa nwaanyị edochọ na maọbụ onye nye anya ka ezi edochọ na onwe otu ife si wee ga mana ifere na-awụ otu akara chi na onye okwe otu onye ọbụla na chi na asụ ofu nne na-amụ mana ofu chi ahụ eke ọkwa otu ndị Igbo anyị si atụ ya bụ ilu na ofu nne na-amụ nya na onye ọra na-abịa n'akara aka nke na ọha ife ọnwụ na mma ịbụ na ejima sef bụ ofu ihu ọkwa mana ha na-abụ ha ofu ife ka ha na-eme ihe afọ ejima na-abụ bụ ofu ihu nya ife niile na ahụ ha wee ofu mana asị na ofu na-akpa aghara na ofu na-anọ nwayọọ ị na-ajụkwa onwe mana ha na-agbawa ejima na asị na ofu akwa afọ mụrụ gbawara ụzọ na-abụ wee fọmụọ ha ifu bụ onye nke a mụrụ yi na ya ofu oge ofu na-achagharị kọrịkọrịkọrịkọ dịka gasị na ọwụrụ na ya tụwara ime nke ọzọ a na-eji ka ihe ya akọ onye akwa ihe anyị na onye ọbụla bịara n'ụdị nke onye ọbụla dị unique onye ọbụla dị special onye ọbụla nwere ụdị ọdịdị o jiri bịa ihe ọ bịara ime n'ụwa ịma ofu onye ụkọchukwu anyị na-asị na ị ga-agba mbọ chọpụta ife wijara ime n'ụwa maka Chineke kere onye ọ n'ụdị ya ịmara ihe kpọtara gịnị ịmara ihe ị ga na-eme na-eche mara na ọwụrụ ọsọ si bịa kpaghara na onwere ka esi na Chukwu na-ekechechego ụwa ọfụma bezie si ya bezie come and consume onwe nke emere na-emepụta ihe bara uru mee ka ọ dị mma karịa ka ọ dị aha bịara ime ka anyị na-enwere nweta ọhịbịa mebi ike Chineke dozigoro edozi na-adịka ihe na-eme kịta ebe mebi ike Chineke doziri nya ihe dịkasị mma na-emebisi afụsị nke dị mma ha bata ebe ahụ ha chọọ ka ha emebie ka sịkwa na onwe nke ha na-eme anyị machakwa ndị bụ anyị ma ndị bụ ndị na-eji anya amụọ ọka kara aka ọkwa ihe ndị anyị na-ekwu na eji anya amụọ ọka kara aka eziokwu o wee wuru isiokwu anyị ji wee bịa tata na ya wụ isiokwu megene gbara ọkpụrụkpụ na-apụ anwụrụ ọkụ o kwesịrị ihe nne na nna kwesịrị ịma maka ya n'aka ụmụaka na-ebe aparịrị ha na-ebe ndị nkụzi kwesịrị ịma ọkwa ihe m chọrọ ikwu na ndị nkụzi ha ụmụnne ma ndị enyi gasị maọbụ ndị ha na ha nọ na-emekọrịta ife ma ndị nke a na-akpọ ndị sinio ndị tọrọ ha atọ mara maka ya maka ụfọdụ ndị na-ejikwa ife ha akparị nyawa ụmụazị na-akọ ha nyawa ụmụazị mana ọ dị ka ya nne ka anyị je gbatị ukwu ka anyị jidegodo okwu anyị ji maka okwu anyanwụ okwu ka nkụ n'ọnụ anyị ka anyị je gbatị ukwu anyị na-eshigata kịta anyị nwekwana ebe unu gara anyị shigata anyị aga